ụmụnne m ndewo. Yes, o nwere maka wee bịa tata. O nwere oke mgbe nchọ ka ikwu gbasara ana Igbo. Ka ọsị mana ya nọzi nke ikpeazụ na-abụ Operation Promote Ana Igbo. Ịmara ihe ọbụla ọbịa ka ị na-eme, miss ọbụla ihe ọbụla ị na-eme, make a choice to promote Ana Igbo with that opportunity, because it is high time. It is high time we start thinking about how to develop our own land. Kara kuzi na-emezi na Lagos bụ anyị wa develop, nke bụ anyị wa develop, mana ajụzi anyị maka how far about Ana Igbo, anyị menyenwu answer to it. So olugo mgbe ga-eme anyị wee think bụ na ga-esi develop bụ Ana Igbo anya. Ihe ji bịa na akụkọ oke kwa today bụ na afọ o nwere video m na-watch taa afọ ebe one young man nọ na-akatọ gasị Ana Igbo, na-asị na ihe mere people ejiri abata na Ana Igbo abịa eme investment is because of insecurity, is because of the environment for business to succeed. And the guy na-ekwu okwu a bụ nwa afọ Igbo ka ọ bụ na-akọliti nwee gesie ọkọsi ihe nna ọ kọrọ onwere point m ghọtara ihe nne ghọtara na ya bụ na dị ọchọ kọna the market Ana Igbo ka people nwee ike na-atụ egwu ịbata Ana Igbo bịa mee investment. Mgbe na-achọ ka m kọwalụ ntata ọ bụ na n'onu today bụ na aka gị dị na ọ bụ na ihe na-arụzi dị na etinye ndị mmadụ fear n'ime ka fara bata Ana Igbo bịa mee investment, wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Because in a insecurity ọkwa nke adị everywhere today. Ọkwa ndị Igbo today na ugwu Awụsa juu ana Yoruba ebe afa nọcha on insecurity adịrị ya. Ịda afọ update na-apụta from ugwu Awụsa ụdị keke si egbu mmadụ day by day. Omegi ọbụna ndị Igbo ada asụsụ afọ n'ugwu Awụsa ka omezi ọbụna ndị Igbo ada alụzụ n'ugwu Awụsa. Ana Yoruba na onwe ifrọfụ dike efe na-emegasị na ana Yoruba ịda afọ dịka ma treatment ana ma treat ndị Igbo today. Ojizi ọbụna ndị Igbo adịrọzi ego investment na ana Yoruba. Ojizi ọbụna ndị Igbo adịrọzi alụ ụlọ na ana Yoruba ka na fada mezi business na ana Yoruba. Ka ezikosa abụ na olutele kepụta okwu ka idevelop ana Igbo. Oge ahụ na-achọba excuses upon excuses ụnụ ga na-enye. And the most important na most people na-ekwu ya bụ ndị na-enwe ụdị anything fa cheta. Onwede anything family go invest na ana Igbo for the first time ụdị. Onwede anything family invest na ana Igbo. From abundant onye fa na lot time be na actually for this special discouraging mmadụ, just like the way ndị Nigerian media sa discouraging ndị mmadụ ji ana Igbo ije Igboland. Because once ihe ndị Nigerian media na-alụ today and na-egosigasị ejikwa mee nka na ana Igbo, ejikwa mee nka, they can never showcase any good thing happening in Ana Igbo today. They can never showcase any good thing that's happening in Igboland. So ngwa abụzị nwa afọ Igbo na onwe gị pụta kụzie, join the kụzie fa mgbe na-adị market kụzie obodo gị. Ihe na-ajụ gị ọ bụ na ebe Yoruba pụsa na Ana Igbo today ka ezo ya ga-edozi ya. Ọ ndị mmụọ ga-edozi Ana Igbo ka m na-achụkwa amụ. Ọ ndị mmụọ ga-edozi ya. O ji abụ na-ekwute okwu ka bịa dozie Ana Igbo. Ị chọwa ka isi na-discourage ndị mmadụ. Ọ bụ na ịma na ị nwere ego iji abịa develop Ana Igbo, wepụ ọnụ gị ka ndị dị ready bịa develop be. Ọrụ mmadụ nọ na market Ọnịcha na-azụ afịa tata. Ọrụ mmadụ nọ na Aba na-azụ afịa. Ndị mmadụ nọ n'Enugu na-azụ afịa bụ ndị jisikwa ezigbo ego. Ndị nke ghọtara ya na-akọ. Nke nwa abụghị na-aghọtabeghị ya na-akọ kechie ntị bụ na inwere stubborn head. A sị na ụkpana moto gburugburu ntị chiri ya. So ọ bụ na ị da-afụ ihe handwriting on the wall at na agwọ nọ n'akịlịka n'ebe ndị Igbo nọ today bụ ndị nke nọ na Lagos ma ndị nke nọcha na ana ugwu Awụsa. Ọ bụ na ị da-afụ the signal at na agwọ nọ n'akịlịka, rapụ ndị nke na-afụ the signal ka fabata Ana Igbo bịa dozibe Ana Igbo. Ana Igbo dị mma, ọ dịkwala anyị na-abụ, ọ dịkwala everybody. Ọjọkwa njọ, ọ dịkwa n'isi ọbụ ka ọsọ bụla ọsọ chụba gị today ma nke nwa si na that you are not coming back, ị ga-use midnight bus wee bataba Ana Igbo ma ọ bụ na ọsọ chụba gị today. So ọ bụ na iji esi plan bata Ana Igbo today, rapụ ndị nwe the plans. A discourage na mmadụ na social media, a nọ na social media na-etinye mmadụ fear n'ime. Insecurity nke dị na Ana Igbo ọkazi nke dị n'ugwu Awụsa ọkazi nke dị na ana Yoruba were the worst. Emekwu na-ejikwa kidnap mmadụ, onwe banyere kidnap mmadụ today na the whole of Nigeria. Ihe a bụ fault dịle na gọọmenti pụta solve. Ojiri ọbụna pepa da asụzi afịa ebe ọbụla fa na-azụ. Bandit na-egbu ya na-egbu today people na ugwu Awụsa na-azụkwa afịa fa na-azụ. So biko nụ, ọ bụ ile promote Ana Igbo, mechie ọnụ gị.
and gekwa ntị nke mana na like ime ibu anyị kọ mmadụ chọọ nkunu ga-akọ n'ime ya. I know they support insecurity kunu malụkwa mmadụ. So ọ bụ na bụkwa onye na-eti aka n'insecurity ya biko ka nna ya wepụ aka. Rapụ ịdị na-eme ihe na discourage ndị mmadụ bata na Igbo ebe investment. Wepụ aka na ya. Wepụ aka na ihe ọbụla gị na-eme ndị mmadụ discourage ịbịa mee investment na Igbo. Ka anyị malụ maga ka anyị wepụ all those excuse ndị mmadụ na-enye gasị eji ebe na-apụta okwu develop na Igbo na-anya excuses. Wepụ aka gị ka rapụ ịdị na-afọ excuses ha.